ndị be anyị ọ na-abụ ehi richaji onye ụsọ ọ banye na nke onye etiti, ehi richaji onye nọ n'ụsọ ọ baa na nke onye nọ n'etiti. Ngwa ngakwa ntị, achọọ m ka mmadụ were iwe ghọta ihe m na-ekwu. Onye ejikwa n'iwe ghọta nọ naanị gị ghọta nke bụ na nke a bụ nke bụ eziokwu. Ọkwụ na ahụla na ọgbọ ọgwụ ahụ emechiri n'Ọnịsha, na-emechiri ọgbọ ọgwụ a n'Ọnịsha, mechichaa ya wee mechaa sizie ndị ọgbọ ọgwụ ngwa na ha bịa kwụba 500,000. Then o nwekwana ndị nke edechara na ihe a ga-eme, and emechiri ọgbọ ọgwụ a n'Ọnịsha mechie ya na Lagos, mana emepere nke ndị Lagos ha kwụọ 500,000 ewere emepe elụfa. Mana ndị Lagos nọ na chọpụ fa ewee lụọ fa ọlụ. Ndị Lagos nọ na chọpụ fa, onye dara iwu afọ iwu ọ dara. Ndị Lagos nọ na chọpụ fa alụsịa ha ọlụ, mechie chọpụ fa ha pụọ. Mana n'Igbo be anyị nke ahụ arụrụ ọgbọ ọgwụ, ihe nji gba nkịtị kemgbe bụ ka m fụkene m dati seneto ga-ekwu okwu banyere ya. Ihe nji gba nkịtị bụ na obodo ahụ anyị nọ n'ime ya nwere eze obodo bụ ndị na-ma monitọ afọ maka obodo agha bụ Anambra ebe a na-azụ ahịa ọgwụ a. Ka m fụkene ihe eze obodo kwuru maka ihe a, anụbeghị m ya. Achọrọ m ka m bịa ka nnu ihe onye a ga-akpọ onye Anambra bụ yutu Anambra, ka nnụgodo ihe o kwuru maka ya. Onwe ihe nnụ ana m anya ntị ka nnụ ka ndị prominent men enwe na be anyị bụ ndị miloniya bilonias Anambra nwelu. Achọrọ m ka nnu ihe ha kwu, onwebeghị ihe nnụrụ ha kwuru ruo taa. Even kanselọ anụbeghị m ihe kanselọ kwuru ruo kịta. Even ndị niile anọ n'ọchịchị dị iche iche na Anambra steeti ọka nwụrụ n'ihe nnụ maka ya ruo taa. Even ndị bụ ndị eze enwe na Anambra steeti ka nnu ihe ha kwu banyere ọrụ ahụ a bịara rụọ n'ọgbọ ọgwụ. Mmadụ anọghị na chọpụ ya akpọpụta ya n'ilo, onye ahụ ejekwuru n'iro eje na chọpụ ya eje rụọ ọrụ ya. Ọ bụrụzie na ejere ebe ahụ alụ ọrụ ebute isi mmadụ, ọ bụrụ na ejere ebe ahụ ọ bụrụ na ọ bụrụ isi mmadụ ka enweta, mana ihe enwetara ebe ahụ agba ọgwụ, mana edere onye a n'isi mmadụ ọkwa ji eje ịza ụgba na-ebutere isi mmadụ ebe ahụ maka na ọ nọrọ ya. Ọ bụrụ na ejere ebe ahụ re bụrụ na onye ahụ na-eru na chọpụ ya wanyị na ọ bụrụ mgbe egbe ka ebutere ebe ahụ, mana eruru ebe ahụ ọ bụrụ na edere onye ahụ na-ebutere mgbe egbe na chọpụ ya, kwa onye a ga-eje ịza ụgba mgbe egbe, ma ọ bụ na-ebutere egbe na chọpụ ya, kwa onye a ga-eje ịza ụgba egbe. Ihe nji wee na-ajụsị ndị a dị iche iche, ma ndị mkpụrụ mmadụ, ma ndị a nwere ego na Anambra, ma ndị ọnụ na-eru n'okwu, ma ndị niile apụta elekshọn, ma ndị na-aza azọ, ma ndị na-eje kanselọ, ma ndị na-ame nke a. Ọ bụ na ọgbọ ọgwụ eso na ndị ga-atụrụ vootu eji atụ na Anambra steeti eji wee bụrụ na onwe onye pụta nwuru na sị mba maka ụnụ nwee shọpụ ndị nwe shọpụ n'ilo wee jee rụọ ọrụ n'ọgbọ ọgwụ na ọ dịkwa unfair. Onwe onye kwuru ya. Ihe niile Anambra jiri biri from A to Z nwere onye nnụrụ mepere afụrọ na mma. Ọ bụrụ na enwere ekwu na defend bakwa ebe a kịta na o nwekwa onye nnụrụ nwebekwa onye nnụ na-asị na onye a pụtara spike on behalf of ọgbọ ọgwụ ewesio na ka esi wee bịa nara ụnụ chụpụ gị na shop. Ọga isi ịrụ ọrụ na shọpụ mmadụ, ma ọ na-echọrọ ka ịrụ anyị ọrụ, ma ọ bụ na-echọrọ ka ịbịa na shọpụ m ma ọ bịa sacha ife, ọga ị ga-ama anọ aga m anọ. O kwesịrị na ndị ọgbọ ọgwụ gara na shọpụ ha ewee rụọ ihe ahụ a rụrụ fa n'ọlụ. O kwesịrị ka mmadụ nọle na mmadụ kwesịrị ịkwụrụ, onye dara iwu kwesịrị ịkwụrụ ya at the point of the place ọ nọ wee dị iwu na ebe ahụ ka ọ ga-akwụ ewee sacha chọpụ ya. Ndị Anambra ka nna achọ egwu okwu a. All the big men na prominent men Anambra nwe ya unu gba nnọọ nkịtị arụ nnọọ ọgbọ ọgwụ ọrụ arụba ha ọrụ arụ ha ọrụ arụsịa ha ọrụ a just like that. Atụpụsị aba n'ilo rụọ ọrụ na chọpụ. Ndị na-azụ ahịa akwa lọsụsịrị akwa fa mana akwa eso n'ọgwụ. Ndị na-emezi ihe dị iche iche they lost it mana osokwa n'ọgwụ. A na-ekwuzi nke ndị ọgbọ ọgwụ ji aka ha wee lọsụ n'ọgwụ a. Marakwa na ya mara na ọkwa na-achụ gị a na-akpara ihe inwe. Abịakwara testi ayo o nwere onye dị ya, o nwere onye nọ n'ala Igbo a, ala Igbo as a whole, all the governors nọ n'ala Igbo a, o nwere onye si no not like that na ị ga-abịa chụpụ mmadụ na shọpụ ya, ọ nọ n'ilo ịbazie na shọpụ ya jijiri aka gị sachi ya buru and anya fụekwa ebe a gbara ọgwụ ahụ ọkụ o. Anya chetakwenụ na fụekwa ebe ebujiri ọgwụ agba ya ọkụ, ma ọ bụ na asịrị ọgwụ a bụrụ fake, na asịrị ọdịrọ mma,
mana ọgwụ a jọrọ njọ mana ọgwụ enwe NAFDAC ma na edo ọ bụkwara na onwe NAFDAC abụọ nọ ya mere na ọgwụ ahụ bụrụ original maka many of the drugs bụcha foreign drugs yes ha daa n'iwu nke a mana gị nwa bụ onye jekwara buru ọgwụ a na-abụkwa ijekwa iji ịṅụ ọgwụ ịchọkwa foreign drug o ka ịchọọ foreign drug nke bụ nka mfam ma gị marakwa amara na ihe eji bụrụ ụfọdụ ọbụla ụfọdụ enwere NAFDAC dị ụtọ na foreign drug ma gị nwa dụrụ onwe gị bụ ndị siri ọrụ a na-abụkwa arụ ga-adịghị laba obodo oyibo the same foreign ebe ị ga-eje nara foreign treatment more than na be ihe na-eji ekwu okwu a na-ekwu ya bụ na o mebekwa onye pụtara na anyị Igbo difend ya ndị ọgbọ ọgwụ na ihe efuru mere ndị ọgbọ ọgwụ aha m ekwuzi ma ha ebutere feki ebuteghị feki onye ga-ebute feki na chọpụ ya ga-ana ebe ahụ iburu ya mara na ọ ga-eburu ya o mebekwa anyị onye kwuru okwu oko n'aka ya ekwu onye ọbụla alakpusie ya ka m ji tụrụ gị lesi gị na ọ na-abụ ehiricha nji onye nsọ ọ ga-abatakwa na nke onye etiti otu ehi o ji emetụtakwa gị maka na ọ gbasara gị ọkwa maka ihe na ọ bụrụ gị ka o melu ọkwa o mee gị wee malụ many people don die imirikiti ndị mmadụ isi agbakago people ndị na-akwụ ụgwọ na bank ndị ji ego bank eme biznes ndị na-eji loan eme biznes onye ọbụla nọzi kịta n'ime ya ka a gwakwara anyị kwụọ 500 oh yes ana na Lagos steeti na ha kwụra the same 500 ma gị mana amara na Lagos steeti a na onye ọbụla nọ na shop ya rụọ ya ọrụ gịnị kpatara nke ọgba ọgwụ jiji anụ ya erijebusie ngwa ahịa ndị ọgba ọgwụ why is my question kedu ihe kpatara ya and onwere onye jụrụ ajụjụ all the lawmakers anyị nwere na Anambra onwe ndị pụtara defend nwe anyị all the lawyers onwere onye pụtara kwuru anyị ọnụ anyị all the rich men onwere ekwuru anyị ọnụ anyị all the prominent men onwere ekwuru anyị ọnụ anyị ndị niile mgbe ndị agwụrụ onwere onye kwuru anyị ọnụ anyị nobody ndị everybody na-akpụrụ onwe ya na Anambra steeti naanị Igbo as a whole ebe na-abụ ihe si ike ma ọya karịa ọ bụrụ na afọ ka e mere dọkịta edere gị gwa gị jebe na Hebridge ka ije chọba anya bụ ọgwụ dọkịta edere gị go to Hebridge na ị ga-afụ ya ebe ga-abụ osibe ike na ịgbakarịsịa na afụrụ ọgwụ na ịbịa n'ihi egotere ya na Hebridge o nwere onye kwuru si asịkwa m na ndị bịara ọrụ ibere buru fake o ma ibere buru nke na-enwere NAFDAC whatever none of my business ọ bụrụ abụ ife m gbasara m ji ekwu okwu ihe gbasara m ji ekwu okwu abụ na that particular place ya eso onwe ya chọp na mụ eso bịakwuru na shop ma emepee ya eso m bịakwuru na shedi nke m emepee ya ka erizin Anambra jiri gba nkịta abịa rụọ anyị ụdị ọrụ a rụọ ya to the stand na anyị nwere ọnụ and na onwere onye defend nwere anyị and na onwere onye si no ịhapụ these people mmadụ anọrọ out of his arena out of his shop mmadụ eje nọrọ n'iro ịbata na shop ya jee buo ngwa ahịa mee everything ideri amadori ihe ị chọrọ wee pụọ o nwere ihe gosiri na onye a kedu ihe onye anụnwa una na-epruvuru anyị na anyị nwazi na onwe anyị abụrụ mmadụ anyị ga-eji ga nọrọ ọ bụgodị na onye a na-egbu egbu na-ekpe ọnụ ya ọ bụgodị na ya egbu m egbu anọ n'ihu shọp m ahụ egosiri m ihe ahụ m mebiri egosiri m ihe ahụ m mee afụrụ m ihe ahụ m mere ebe ajọ ibe enwee nwee ike ara akpụrụ m akpụrụzie m ọ na-aba akpụrụ m amara na onwere ihe afụrụ m enwetara n'aka ndị gọọmenti unu je pruvu nkwe ihe unu jere wee chụpụ mmadụ n'iro wee je nọ outside ndị onye ahụ eje n'iro je nọrụ ije na shọpụ ya ihe ahụ idere mmadụ ihe makwa na ihe ahụ ijere madoro anyị si anyị na anyị na ihe aka inwetara nke anyị na ihe aka inwetara nke anyị ọkwa mana ihe ahụ unu na-ekwu abụrụ eziokwu na ọkwa ihe unu nwetara ihe unu chere na onwe unu ka unu dere anyị bikọs na onwere ebe m fụrụ ya bikọs na anyị adọrọ shọ anyị anọrọ ya a nakwa ya ekpe mmadụ ikpe ma ọ bụrụ na onye ahụ anọ n'ihu na ihu na onye ahụ ga-anọkwa n'ihu na ihu a na-egosi ya awọ na-egosi ya awọ n'ikpe okwute ka nwatakịrị wee mara iwu ọda mana ọ bụrụ m ihe ihere na ehuola Anambra steeti ntu ahịa ka a batara mee ụdị ihe a onwere onye difendi nwere anyị nobody even gọvanọ akwa obere oge ahụ na-ebido vootu anyị eje ịtụ na Nọvemba ọkwa anyị eje n'ịtụrụ na vootu na Nọvemba ka anyị je tụọrịa nda ka anyị je biri nda aka na akwụkwọ nsogbu adịrọ Nọvemba ruo anyị je kwụọrọ ụnụ na laịn n'ụnụ bụ gọọmenti mana ụnụ adịghị difendi nwe anyị onwe mgbe eji esi mba n'ivin gọvanọ agbakwuru asịkwuru echechecheche ebe ọ bụrụ unu ga-eme otu a ndị nwe shọpụ a ga-anị ya ka onye ọbụla were fụ ihe o mere n'ihe ebe a na-egbu a na-eho nkịta akọrọ ka a na-ezu ya n'iru ha ndị Igbo ọkwụnụ fere level oru bikọs na ọ gbasara gị eburu ozu nwa onye ọzọ ọ dịka ebu okwu nkwụ ya dịba o ji emeta o yeru onye ọbụla arụ ka ndị anụ kwuru onugwu mgbe o yerute ọnụgụ